Kedu onye na-akụ aka n'ọnụ ụzọ ama na-enweghị nsọpụrụ? Tuturu bịa mepee ọnụ ụzọ a kịta, oyiwu Awụsa. Abịago m biko. Abịago m. Nne. Ndewo. Ama m na nwa nwoke nọ n'ụlọ. Ọnya. Mana nne, nke a irugu dịkwa n'ụlọ a. Ọ dịkwa na mma. Gịnị ka ị na-elere m anya n'iru? Mba. O nwere ihe gị na iru m ajị? Ndo gbukwa gị. Asị m ndo gbuo nna gị. Onye iberibe. Chere ka m jụọ gị, chere. Iru ma o yiri ọnụ ụzọ ị na-eche nche ebe a? Mba, onye kwukwere nke a? O yiri ya? Mba, onye kwuru? Ọrụ gị n'ụlọ bụ ị na-ede anya n'ọnụ ụzọ a. Ọ bụrụ na iru m. Ama m nke ọfụma biko, ama m nke ọfụma. Daalụ. Ị nọ ebe a na-ala ego nwa m n'iyi. Nụrụ ebe a na-ele m anya n'iru. Ndo. Gbaghara biko. Anụ ọhịa. Gbaghara. Nsogbu dịkwa n'ụlọ a ugbu a. Onye abịakwala ịkwasị mmadụ arụ ebe a. Mmadụ anwụkwala ebe a. O ihe na-eri m nri na-arụ, o wee bụ na ncheta obi amapụrụ. Amara m ihe mmemme maka ya, amadụ m onye ma kwụsara. Ike gwụrụ m nnọọ. Nne ọgwọ nne di m ọrụ. Nwaanyị achọ ka nwụ mmiri tobe iko okwu. Nwaanyị ya na-eme m ọgbara mgbanye elu. Nwaanyị na-enyere m nsogbu. Si na m enyere ya nwa na-akụ ọrụ m ụwa. Si na mụnwa bụ nwaanyị a na-enyere m nsogbu. Si na m amụtara ya nwa. Nke na-ewekasị m iwe nke na-amụpụcha m obi bụ na ihe a megide enweke di m achụkwu m. Mụnwa hụrụ di m n'anya. Nwa chọrọ ka ọ chụọ m. Mana chekwa o nwere ofu onye ozi Chineke ga-edubuje na anyị hụrụ ebe a. Nsogbu niile na kpakpa. Eziokwu onye nwa nọ n'obodo a. Ọ bụ ya. Anyị hụrụ ebe a mmezi nsogbu ọbụla. Nsogbu ga otu obi. Nne biko nụ ka anyị gawa ọnụ kịta biko nụ. Ifo dịka nwanne echi. Nsogbu adịrọ ndụ. Nwanne echi nwa m mebute n'ụgbọala bịa buru gị anyị gawa gafe n'ụkọchukwu nwa. Mana mma abịakwa n'ụtụtụ biko. Ime na nnọọ daalụ oke ezigbo mmadụ. Ọsaba n'ihu were dị ka anyị mmụọ na-amụrụ ọ wee si ma gbasara m nwa amụ wee si nkuku megode ebe a nsogbu adịrọ I am for Jesus, not for temptation. Go behind me, devil. I don't think I have your time. We are for Jesus, not for temptation. Go behind me, devil. I don't think I have your time. Devil, you are a liar. You have no power in my family. We are for peace, not for jealousy and suspense. Hey, mama, mama, stop me. Mama, give me when you get that.
Mama, kedu ihe ọ? Ihe ọkpụ na-achọrọ m ka ọ bụrụ nwa m bịa bịa maka m. Wee sị m nnọọ, n'ọkpụ problem bịara ebe a, mama chapụta. Mama, ka ihe nke a pụtara? Ihe ọ pụtara bụ na achọrọ m nwa ịmale na-achọrọ m nwa n'aka gị. Ito sụtara ụmụazị, ọkwa na nka ka ị na-aka. Ama m nke si ikpe ka nwaanyị ahụ osu a, ma m weta wee gaa laa ndụ gị n'iyi. Otu isi ekwuzi otu a, adịghị m anapụ nwa gị nwoke n'iyi. Gwa m gịnị ka ị na-eme? Gịnị ka ị na-eme? Gwa m. Debe anakọ nwa nwoke n'iyi o. Mama, Chika bụ ụtụtụ ibido tiwe mkpu. Ụlọ kịta ka ị na-abata. Kedu ihe dị iche n'ụtụtụ na kịta? O nwere ihe dị iche? Ihe m chọrọ bụ nwa nwa ka m chọrọ. Ịnụ ihe m na-agwa gị. Bịa ebe ọsị na ụka, ka ebe na-eje. Bịa ebe a! Ọ gara anyị mmanụ ịkpọgo elu ebe a, bụrụ mkpọkpọ gị niile si ebe a pụọ. Ka ị mara nwee ike ịkpọta nwaanyị ga mụrụ nwa. Ka ihe ọzọ nwee ihe mere nwa. Mama, kwa nwunye m ka ị na-agwa okwu. Gịnị wee mee? Nwa nwunye gị gịnị wee mee? Ị gaghị agwa m mgbe ọ ga-ana, ọ m ga-ekwu ma ọ ga-ana. Onye ka m bịara ka ị kwuo mgbe o ya ana. Ya ka m bịara. Ọ dịghị ka ị ga-eme nwunye. Mama, ọ dịghị ka ị ga-eme nwunye. Emesigo m ya ọgụ. Maka gịnị? Ama m na ị ga-ahọrọ ya hapụ mụ abụ nne gị. Ama m. Ị mara ọnwa nwelata udo n'ezinụlọ. Ị nwere amụsọ. Ọnwa nwelata udo n'ezinụlọ a ma naanị ma mgbe o so n'ụlọ apụọ. Ka iji kpọtara m nwaanyị ga-amụtara m nwa. O nwere ihe mere gị? Ka ebe ị na-aga? Ịma ka ebe ị na-aga? Ka ebe ị na-aga ịmara? Mama, ahụrụ m ya ụbọchị ahụ m nụrụ ya. Isi gịnị ịmara? Ịmara isi gịnị? Ọ ga-esi n'ụlọ ahụ maka nwunye nwụnata udo n'ụlọ ahụ. Agaghị ebidokwa ka m marazie mụ na achawa mụ na amụsụ a mụ na onye ochi ahụ onye ga-emeri. Lekwa agha ebidokwa n'etiti mụ na amụsụ a ka anyị marazie ya emeri. Agha ebidokwa ahụ. Happy family is the family of God. A disastrous family is the family of devil. When there is no trust, the devil comes to destroy and to put confusion. Be careful what you do, be careful what you thinking. The person devil is a deceiver. He's a confusionist. He's a cause of unpeaceful. Mama. Yeah. Mama, no. What the name chọrọ ifo gị no tene. What the anya gị mebere. Anu na-eme kwa mma. Anu na-eme. Ka ekunu mekwa. Ma anyị kwa mma, wo di ha na cha cha ba. Una na agwa m esiokwu. Mama. Emeka nne. Amara m na onwere onye na-ekpuchi n'ụlọ. Mama, nwoke onye m na-ekpuchi o. Adanne. Gwa m eziokwu. Anwụrụ onye anyị ya na-enwe nsogbu. Ị na-anya fụ na onye ọbụla bi n'udo dịka ofu ezinụlọ. Agụ. Agụ. Ka ebe unu si apụta. O nwere enyi nwoke na-eme oriri Ncheta ọmụmụ ya. Orinne. Anyị na-eri ya shasha. Orinne. Ma chịrịkwa o. Kedu isi akpa gị na-emezi ebe na-achịgwa m na onweghị onye fọrọ mgbe ịbata ihu ude ihu nwunye nwe onye hụ. Ahụrụ nwa nwoke. Nkwa m osu nwaanyị. Maka ahụrụ m osu nwaanyị. Mana ebe ọ bụla m abatago buru na akpa mbụbụ ebe m nara. Nsogbu adịrọ. Nsogbu ebichara agbụrụ. Emigo. Happy family is the family of God. A disastrous family is the family of devil. When there is no trust, the devil comes to destroy and to put confusion. Be careful what you do, be careful what you thinking. The person devil is a deceiver. He's a confusionist. He's a cause of unpeaceful. Satan is a confuser. He's a problem, wronger devicer to unpeaceful. The devil is a liar. He's a confusionist. He's a cause of unpeaceful. Satan is a deceiver. Yeah, I'm going to see. If I'm not the fetcher of my mama, will tell me.
Kí na bia se metuka no oroma. E wo ze e meze gị. E metuka no oroma. Onye oshi. Iwo ku di na nwunye na-ebute esemokwu. Ekweghị ekwe na-ebute adịghị n'otu. Papa control your temper, mama control your mouth. Ekwensu na-agagharị na-achọ ndị ọ ga-etisa. Devil is a deceiver. He's a confusionist. He's a cause of unpeaceful. Satan is a confuser. He's a problem, wrong advisor to unpeaceful. I said devil is a liar. He's a confusionist. He's a cause of unpeaceful. Mr. Satan is a deceiver. He's a problem, wrong advisor to unpeaceful. Imena o. Iko bitego no bolo che. Happy family is the family of God. The disastrous family is the family of devil. When there is no trust, the devil comes to destroy. Imena o. Mmesa. Biko kpọrọ m onye ọbụla. No, kam becha ngi. Ndị chọrọ ka anyị gacha. Kai, oroma atọ. Lumo nke atọ kapwa. Ụtụtụ ọma. Ogo mma wetere ma. Nyamia. Imo fún ọsàn. Ni me no block wa kan wetara oroma. Oburo ọgụwa. Mama, ife ị na-eme akarigo. Ka gị ga-esinarị ya oroma ọ na-aracha. Mụnwa bụ nne gị Eunice m oroma. Mụnwa ga-ekwukwa onye ya arachi ya na onye ama arachara ya. Ha? Mama, mere ke iri ihe nwa megide mesulu ajụ. Isusu iracha nke gị ọsịsọ. Ana m agwa gị. Mama yi de ma de kwa mma, o de kwa mma. O de kwa mma. Nwere azụ aka pịa kpọọ eziri na-edik na ekita. Nne, madam. So what you? Kan gani mu no kan jela ho. So what you? Onyo, gaba na joni ma mere chabere charo. Gị na-arachara ka ọ bara buru. Mama. Magin. Ke ihe na-ama? Mama, ihe anyị na-emekwa adịrọ mma. Kpọchi ọnụ susu uri ni akụta ọkụ. Ife a bụ sụkwa ajụ obi. Susuru bụ ọbụ uri ni akụta ọkụ. Hey! Emeka! Gị na-emesa ọma bịa n'ebe a! Bịa nụ! Bịa n'ụlọ ka m nwetara oroma a! N'ọkpụrụ nwa na-eburu akpa nwa. Ọtụrụ akpa nwụrụ anụ. Nwere uru ọ bara m. Bịa na-aracha oroma a! Mama, ama m ife baa gị isi. Ama m ife dị ama m ụdị ajọ nwa baa gị isi ji eme otu a. Mana ka m gwa gị, lapụ nwunye m aka. Lapụ nwunye m aka. Nwunye kwa. Lapụ nwunye m aka. Nwunye. Kabanu. Amara m na nwa adịghị a bụ ama osu eko juburu ugbo sawu n'isi sachasị n'isi maka na ọ bụ na ọ bụrụ ya ka ha ga-esi rapụ nnukwu nne ha wee baa n'ụlọ mana ka mgbe ọmama ezumike n'ụlọ ma naanị ma ọ bụrụ akpị ya si ebe a wee zuzuru wee napụ nne ya na nna ya ọmara ọbụla ma ọ bụ Eunice apasago m ebe a egwunyego m ebe a maka na ọ bịara ịracha oroma ka ị na-akpa ebe ọ ya arachakwa ya ọ n'ọnụ ka na nta onye na-enwere akpa nwa ọ tụrụ akwụ ọ mụrụ amụ. Ebutekwe gị mmiri ọkụ gị. Ọ ndọsa ya ebe a, sọ ndọsa ya ebe a na-eri nri.
nwere mmiri ọkụ gị nwere ya n'ọnụ gị adịba aṅụ mmiri ọkụ gị ka ị chọrọ ka ịtaba m osu etu isi taa nwa m mama bụrụkwa mamusu o atarọkwa gị nwa gị nwoke amụsụ biko ahụrụ nwa gị nwoke n'anya ọfụma ihe ọfụkwa m n'anya na-esefe ịhụrụ nwa gị nwoke n'anya nwa gị nwoke hụkwara m n'anya onye asị ọ nwụrụ na nwoke na mkpọrọ nwoke bi edebe Mmesoma bịa mamekpọ gịnị ka ị na-eme ana m eri nne Mmesoma agbaghara gụ gị ihe mere ụnyaahụ emechikwanye ụbọchị ọzọ maka na ime enye ụbọchị ọzọ aga m eme ka nne gị mara irisia nne ahụ metara m mmiri ọkụ nke m mama dada bụ mmiri ọkụ nke gị ebe a Mmesoma ebido onye ara mechipụta ọnụ ahụ ana m agwa gị na irisia nne ka ị metara m mmiri ọkụ nke m esi m dada bụ mmiri ọkụ gị ahụ nye bụ dada gị mama ọ bụrụ na ọka m banye n'ụlọ agaga metere gị mmiri ọkụ ọzọ aga m eme maka dada bụ mmiri ọkụ gị n'anya ka m gwa gị ịfụrụ n'ụlọ ma isi nri ma ike ya eke dada ka ọ dị n'aka ọ bụrụ m asịkwanụ m ihe mere unu ji tesi eto ahụ unu dị ụdị enye unu nri ofụma unu ada eri nri ofụma n'ụlọ agakwa na ebe a nchacha aga na ebe a nchachachacha ifuru dada ifuru ebe ọ na-enyeju ya afọ karịa mgbe anyị nọ n'ụlọ nne na nna m eziokwu gị nke bụ eziokwu dada na-enyeju ya afọ karịa nne buru m n'afọ ọnwa ite agwara gị na ụmụ m ana Mmesoma aga m agwa nne gị ka ọ bịa kpọpụ gị n'ụlọ aga m akpọ nne gị mma akpọ ya ka ọ bịa kpọpụ gị n'ụlọ tutu nwaanyị agbagharị unu ihu wepụrụ ebe nne unu nọ iberibe mama ka isi gbazụ ụda ajọ mmadụ a kedu isi ka obi si kpochisia gị otu a Mmesoma iche dịkwa gị mma mechipụta ọnụ gị maka na ọmụma ka ị na-agwa okwu a iwezikwa nsọpụrụ rapịanụ nwaanyị aga rapụ Mmesoma ka o bupụta egwu ịmụrụ ya ka ọ na-agba ihe egwu ịmụrụ ya ka ọ na-agba Mmesoma kparịba nnukwu nne gị Mmesoma gaa n'iru kparịa mụ aga m agwa nne gị aga m akpọ nne gị ka ọ bịa kpọpụ unu n'ụlọ tutu nwaanyị ewepụ n'iru n'ebe ọ nọ mama ịmakwa na ihe na-ekwu abụla eziokwu ịmakwa nke a amakwa m ife na-ekwu o eziokwu ekwesịrị ka ewu onye ga-agwa mama na ihe ọ na-eme adịrọ mma n'ụlọ ya Mmesoma tupu m mechie anya mepee ịga ọgwụ na akwụkwọ si ebe a pụọ ọsịsọ maka na ọmụma ka ị na-agwa okwu a anụ ị na-agwa m ụdịrị okwu a mama biko ewe n'iwe ịma na obele nwa ka ọ bụ o nwere ife ọma biko ewe n'iwe ezigbo mmadụ mama ịnwe anwa gwa m okwu ọzọ ekpeme ga-eze ama na ntị gị na iche ya anụ ihe ọkwa ntị gị na-abụ ichiri ya anụ ihe onye arụ nwaanyị aga si ebe a bịara ala nwa m n'iyi ụgbọkpata igwukwu onwe I can never give a chance to devil, 'cause my family and my marriage is from the Lord. Chukubikani, he is the key to a happy family. Go behind me, devil, I don't think I have your time. For Jesus, not for temptation, no. Go behind me, devil, I don't think I have your time. We are for Jesus, not for temptation, no. Go behind me, devil, I don't think I have your time. Devil, you are a liar.
have no power in my family. She won't take a can use ever. And a man of God, here go, go your head. Chineke, how much more? Hey! Happy family is the family of God. The disastrous family is the family of devil. When there is no trust, the devil comes to destroy and to put confusion. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ya ka ije gotara m ihe. Ọ dị mma. Jee gotara m tii ndị akwụkwọ. Mmiri ara ehi ndị akwụkwọ otu. Tii ndị akwụkwọ na. Kwe ma bread a na-ere 15 naira. N'ogo n'ise. Gotakwara m ya. Jesi ike nwa m na agụụ na-agụ. Mana mama nke ka agụ ga-esi na-akwanụ gị ebe nne m ukwu nọ n'ụlọ. Nne m ukwu. Si nne m ukwu. Mba ajọ nwaanyị a. Ajọ nwaanyị a jụrụ inye m iribe nwa m. O kwekwe inye m iribe nwa m o. Chekụta m ihe gasị ike. Mana mama, nne m ukwu agaghị eme nkwu ụdị ihe dị otu ahụ. Obinna, tutu mechie anya ma mepee ya. Ịgba n'ọsọ chekụta m ihe ngwara gị. Mama, nke eziokwu nne m ukwu bụ ezigbo mmadụ. Ka nwaanyị nwere obiọma, ọ gaghị emeli ihe anyị na-ekwu, ọ gaghị emenwu ya. Obinna, ama m onye ọ bụ ọfụma ya nwaanyị nwere obiọma. Ya Obinna emechago? Mba o. Ka ezi na-eme kemgbe? ikpuru isi. Ikpuru isi. Onye ochie a jụrụ gị ikpuru isi. Ịnwụ nwa na mụ na-ezi Obinna ka o jekọta m ihe. Ọ bụ nwere ya? Ọ sị na ọ ka nje gotara ya tii ndị a na-etinye n'akwụkwọ. Obinna jekọta m ihe ngwa gị. Ya nakwa mmiri ara ehi ndị a na-adị n'akwụkwọ. Mama ka ezi ya? Ị na-achụkwa m okwu. Ajụjụ ị na-ajụ m ị na-achụkwa m okwu. Ọ bụ enwezi m ikike izi Obinna jekọta m ihe. Mama, ịma na ihe anyị na izi Obinna jegote, ihe anyị na-edu n'ụlọ. Nke ibu na izi Obinna jegote gị tii ndị akwụkwọ. Maka gịnịzi? Ọkụ ekwuru m ya egwu. Obinna kedu ihe kwuru? Kọmọ ntụtụrụ jekọta m ihe ngwara gị ọsịsọ. Bụ onye ara ka ọ na-ekwugheri. Nsogbu adịrọ. Obinna jegote mmanya ọbụla si gị gotere bịa ka nye gị ego. Jide ego gị. Jide ego gị. Enwere m ego. Mụnwa nwere ego nwata nwoke a. Nwoke enwere m ego. Obinna, ọkwa ma akwụkwọ ego ndị ekwentị. Kụta m nke akpa ego. Ọ dị mma. Igotara m ya, iwetara m ego lọrọ ụfọ. Jebere ego m lọrọ ụfọ. Gaba je gota m ihe. Mama biko. Mechie ọnụ. Jebe. Gaba sị je gota m ihe. Mama biko. Bịa nwata nwoke a. Bịa nwata nwoke a. Nwata nwoke a ị na-enyekwa m nsogbu o. Ị na-achụkwa m okwu o. Ego nwa m ka iji. Ndị wee ego m. Adọmbile m gị. Atakwanụ gị. Atadị m ihe takwasịrị ya ọcha ka ọmụta. Ọmaka iti n'ime mmiri. Pụta ebe a na-emebisi nwa m. Chineke kpụkwa agụ ọkụ. Asị Chukwu kpọọ m ọkụ. Dibekwa ego rugbuo onwe m. Na-abụ nwe ya anwe m. Onye ahụ ụmụazị ya anwụnye m. Onye ahụ ụmụazị ya anwụnye m. Ị na-eri ego. Devil is a deceiver. He's a confusionist. He's a cause of unpeaceful. Satan is a confuser. Adụkwa m mma ka eke ime. Anọ dị m n'obodo. Anọkọ m ebe ọkụ na-enwu n'elu. Nne gị na ebe ọkụ na-enwu n'elu. Anọ mbe nwanne gị nwoke. Asị m ka m jee fụne ha. Ịnụ ihe m na-agwa gị arụ na-eme. Ada m arụ na-eme. Ihe dị egwu na-emebe nwanne gị nwoke. Ajọ nwaanyị a bụ nwunye nwanne gị nwoke na-agbara ebe esi ụta. O were na-amụ ọsụsụ onye ọbụla kwuru. O were na-amụ ọsụsụ takwụsịcha ụmụazị a. Ọ dị ka ya bụrụ na ịnọ ka ịnwunye nwa nwaanyị Mmesoma gwara m nwa bụ nnukwu nne. Biko ihe m chọrọ ka bụ ụtụtụ echi. Ajọrọ m ka iruo m ahụ. Ọ nwanne gị nwoke o jebego ọrụ tutu ihe niile eme. Ọ bụgo m biko achọrọ m ka ị bịa bụ ụtụtụ echi irugwe m ahụ. Adam odogwu aka m ji hụ gị n'anya m. Ọgụ a bụ eyiri nne gị n'ụgbọkwụ nwanne gị nwoke ahụ agụdịbe m. Adam ga-ele m nka nne ụtụtụ onwe m
ahụtara gị n'anya nwa ngajisikwa ike o nne prọfet kọsụọ nọbe nkịdị etinye m akwụkwọ ka aja m ga-eti gị n'ọbịa n'ụlọ chọrọ ka mụ na gị na-eme agaghị ezuru gị ike makwa m ụdị nwaanyị dịghị nke ibu akpa nwa ịmụ amụ ịtụ atụ ị nọrọ ebe a na-erikwa ego nwa m nwoke ihe ebupụ ụzọ ihe butere gị nwa bụ nwanzi ya ya ebu gị bụ chekada mbụ oge ebe na-aga achọbụkwanụ m ịgwa gị ka ị kpọgharịa m n'obodo a mana ebe ọ bụ na ị na-apụ apụ ka ị pụbazie onwa m mama nke a pụtazi gịnị ebe ọ bụ na ị na-apụ apụ ịkpọpụrụ m anyị kpagharịsịa emechazie ị ga-eme isi gị ọ mụrụ okpe mama nsogbu adịrọ mma ọgbaghara gị gaa n'obodo a gaa na-ele anya inugo ma ọ bụrụ taa ọ ya bụ echi biko nsọ n'ọsịsọ nye asa isugbu onwe gị ihe akpọgharị m taa kịta akwanụ kịta akịkpọ m apụ mama kenge bụ na mgbe ọbụla ị na-achọ ka ị na-esi nri ike n'ụlọ a ezigbo ajụjụ ihe nke ahụ pụtara bụ maka na ụlọ ị na-enye anya ọ bụrụ ebe gị ụlọ abụrụ ebe gị na ọ bụrụ ebe obibi gị nwa ka emekwen ka eme iji na-emeso m ụdịrị omume a arụkwa nwa ka imere arụ ọbụla a na-eme eme ihe meke na-achọ mama biko gbaghara m biko onwe ihe ọbụla m mee gị na-ama ya ma biko gbaghara m mama biko eji m Chineke biri n'igwe na-ayọ gị biko gbaghara m biko ahụkwa nwa gị nwoke n'anya ya nwakwa m n'anya mama biko anụ nke isi na ịhụrụ nwa nwoke n'anya anụ nke isi ịhụrụ nwa nwoke n'anya Chineke kpọkwa gị ọkụ mụ na gị mana nwa nwoke ahụrụ gị n'anya otu mkpụrụ ọhụrụ gị nke pepere nke buru ọhụrụ gị n'ọnwa nka nke ọgwụ ị na-agwa amụsụ ị na-ata ka iji wee jide nwa nwe kechie ya mana abịago m abatago m mma emegide gị ihe butere gị nwa bụ nwanze n'ụlọ a eburu gị pụọ ihe sokwara na ọya bụrụ anyị ka iji kechie nwa m mụ nwa bụ Eunice ga-eji ekpere m wee bibisie ncha niile tọpụ nwa m ebe i kechiri ya o nwere onwe mama ị na-ebukwa m ebubo ị na-ebu m ebubo ejila m ọgwụ wee jide nwa gị nwoke biko nwa gị nwoke hụrụ m n'anya mụ hụkwara ya n'anya mama ejikwa m Chineke na-ayọ gị ebutekwere nsogbu n'ụlọ a onye chakwa oji ka ibere ebe ime onye kpọọ gị kedu ihe ọzọ gị na-eme kedu onye kpọrọ gị ịmara ebe ị na-anọ ịmara ụzọ ebe ị na-anọ kama ị ga-etikwa nne m okwu ihe ọ kakwa mma na itibere m ihe a mụ nwaanyị ekwukwo ka nke a mee ebe ahụ Dada, you man am going on for Guinea, but we'll be at the moment. Biko, one minute. Biko, 1 million. Can you make it? Think I'm awful. Obiana, did you? We got where I call it talk. We got where I call it everywhere. Only baby. Korea na ahụ ọ bụ na ị mara ihe ị ga-agwa ịbịa ka nkụziri gị ihe ị ga-agwa ọkwa nwa ọfụ gị ka ọ bụ nwe ma ọfụ Korea na akwụkwọ kwụsị ịba akwa ka
nwere na ihe agụrụ egwu a na-agụrụ n'ọfọ ka ọrụ egwu a na-agụrụ n'ọfọ egwu dịka tata mechia mebesi na akwa akwụkwọ dịgo mọnobube akwụkwọ dịgbo mọnobube chọchika gbamọnọchichi chọrọ ọkọchọ mụrụ nọ n'ugbe mama ihe na adịrọ mma ihe na adịrọ mma sisi bata n'ụlọ anụ dada dị achịsọ otu o si achịbụ mbụ ihe anyị na-enwe akarịgo anyị achọrọ ozi ya ọ bụ na nwatakịrị a ka ọ nọ n'ụlọ be di ya asị m ekpeme enweghị nwanne pendapọchie na ụmụ ewu na-esugbu onwe ha kọsụba ụlọ nsọ na-ejiri nke nwa ma nke ihe nwere ọtọ udo na ezinụlọ ọsọ gị pegide pepụta ọbara ọsọ gị pegide akwarụ ahụ ọsọ onwere ihe ọya gbanwe na ezinụlọ mana anyị na-ekwọkwara ihe gị si ebe a narabe nna gị nye ọbụla inwe udo ifeọdụ ịbịara ka ị were ndụ akwụmakwụ na akwụmaka na be gbawara gbacha ka ịbịa mechie ya ka ịbịa were nwa mmechie akwụkwọ ka ị were nwa nke nwa m Eunice wee pịachizie ụwa gị pịachie ndụ gị isi mkpu onwe na asị ihe nwe ya ka ya ekwekwa ọma mkpụ nwa m ka ihe echimechi akwụkwọ akwụ n'ịgba si na ezinụlọ abụọ inwe udo ma ọ bụ dị si na ezinụlọ eme ọrụ ụda pụna kalaba ịpụa nkịrịka nwa bụ dịka ị na-ebe nke a ka bụ mbido enwepụta ihe furu afọ ọmụmaka nna je akwụkwọ mgbajem ma ị na-ebe a ma achọrọ m ịkpọgharị gị ka ị gaa n'arị anya achọrọ m ịkpọgharị gị n'obodo a ka ị gaa n'arị anya da emechala m o nsogbu dị ọcha eme ebe a na-abịa mama a sị na achọrọ m ịkpọgharị gị obodo taa ka ị gaa n'ere n'anya rapụnụ m aka rapụkwa m aka o wepụkwa m aka kwụnakwụna rapụ m aka nwaanyị a ga-arapụ m aka nke wapụkwa ịzacha okwu mara kwara ọgụ wapụkwa ebu ụzacha okwu ị na-achọkwa m okwu adị chọta m agbakwara ọsọ mama cherekwa ka okwu ọ na-achọ gị ọ sị gị na ọ chọrọ ịkwụrọ gị ka ị gaa n'agharị anya o nwekwa okwu m fụrụ ọ na-achọ gị sacha ire ekete sacha ire gị ire eketa ifewe enwe mma ahịa ụgwọ ịma ihe ọ pụtara mmadụ ịkwụrọ mmadụ ibe ya na-akwụgharị ya n'obodo a ọ na-emegharị anya iche na ọ kwụgharịcha gị na onweghị ihe unu ga-azụ wee lata hapụ ya ka ọ kwụrọ gị ka ọ kwụgharịa gị biko o mere Mmesoma ọma kwụrụ ọmụma bụ nnukwu nne Mmesoma atara m ihe takwasịrị gị anya ị nwere ike ịjụ m ajụjụ ọbụla etu ọbụla isi wee chọọ jụọ m ajụjụ niile ahụ mana ihe m na-agwa gị nne gị na-abịa taa nne gị na-abịa ụka ahịa ụwa ọnụ nne gị bịa ohie ụwa ọnụ mama biko nnu biko gbaghara m biko ka anyị gawa achọrọ m ịkpọrọ gị n'obodo a ka ị gaa n'ahịa anya mgbe ọbụla anyị chọkwa ịnọ nsogbu adịrọ biko owu ihe ọjọọ mere gị biko gbaghara biko ka anyị gaa biko na-azụ ọkpala kpọrọ hapụ onye isi na-edo onye isi pụọ m n'iru so ụmụ ewu na-azụ sie si n'iru pụọ ọcha ka ọmaka ekwensu onye isi na-edo onye isi na-edo onye isi ụnụ na-abụ n'ime olu ụmụ anụ ọhịa mgbe nwata bụ Mmesoma ịhụrụ nwata efuru ire eke abụ Mmesoma ịhụrụ ire chike mama bikozi nwa onwekwara akụ iwe ọdịkwa n'obi
Alô? Juliana? Que bem-nos? Adima não ia Oh, ino na moto. Oh. Mas eu consegui levar assim. Jessica. Oh. Mamãe deu? Não. Dá-me mão. Bia. Vamos. Que assim é de ganos, né? Chegue cá. Bia porom. Cai pom pagar que se. Mama, que filho? Ena no yem neku. Ama me nri yem ku fuma. Mama, ọkọkọrọ ka ngwa ntutu oge kwado ka ngwa ahịa gị n'obodo a ka ị gaa n'ahịa anya mana ịtụpụrụ m ọnụ. Mgbe anyị kwuru ya chọrọ m ya kịta ka m chọọ ka ị kpọrọ mpọ ọ nke m chọọ ka ị ga-ekpere Ka ịkwa n'ihe ọ mama. Mama, nna abata kịta n'ike agụgụ m biko. Bịa chere ị mara na ị ga-aba n'ụlọ ike gwụrụ ị daba n'ụlọ Mama, ka ihe ọzọ. Ka ihe ọ mama. ihe ọbụ na ike echighị azụ kpọrọ m ọpụọ mmiri kpọgharịa m Mama, ka ngwa gị o nwekwa ebe nna ada. Nna abata kịta n'ike agụgụ m. ike agwụgo gị ebe ọ bụ na ike agwụgo gị ịma mgbago n'elu akwa ike gwụrụ gị ịma mgbago n'elu ebe isi na ịma mkpọgharị m na ike gwụrụ gị ị akwụ ebe a ka ị akwụ ụkwụ atịrị ya gị Mama, mechie ọnụ ọsịsọ mechie ọnụ ike gwụrụ gị onye ochi jidere nwa nwoke na-emebisi ibere n'ụlọ etere nzu onye ochi mmụọ kike bụ na mma ahụ mmiri tọwa iko n'ụlọ a. Kwa mpịakpọrọ anya samokwu na samokwu ka mpịakpọrọ anya atara ọnụ gị tara m ihe tekpọsịrị ya anya Mama. Papa Good ya. Onye? Julio. Da, Julie. No. Keki me. Adịkwa mma. Ọlụkwanụ. Na-anya ebe a na anyị na-anwa amakwa m na nwa ihe ịghọta m n'obodo. Nsogbu anọrọ ewetara m gị ihe. Nwanne m nwoke ọ nọkwa ya? Ọ mekwere njem. O mere njem mana ama m na ọ ga-abata taa. Mama na onwe ya nọ n'ime. Da ga-abata kịta. Nsogbu anọrọ o. Mmecha ka anyị fụ. Ọ dị mma. Ọ dị mma. Daalụ. Na. Do not be jealous of the wife you love. Do not be jealous of the husband you trust. You walk good in a Mama, biko. Ka mgbago n'elu abụkwu m na-afụ m ụfụ biko. Mama, biko. kụọ m isi ụlọ nsọ ya nwe bata agwara gị na nwa achọ ka ọ gbuo m ka ọ bụrụ ego nwa nwoke gbara bụlata ha onye ọ chọrọ ukwu m Lovet ka hetred ka ha na-akpọ gị. Ọmụma m ka ịkwatu na ife a. Onwekwa ihe mere ya. Enweghị ime ya. Emetụkwa m aka. Ị na-achọ ịkọwara m na ụnụ katara daa n'ala beba na ịkwaturu ya. Ịbụ onye ahụ. Si adịrọ m mma. Ị na-akọwara m na ịkwaturu nwaanyị na anyị ga-asị ya ndo. agwa gị na nwa akpọta ya mmiri agwa gị na ọkpọta ya mmiri ọgwụ ya ajọ obi ka ebuka abụra nwanne m nwoke alụkwalị ya
kwụsịzie n'ibe akwa di ya batago achọrọ m ka ịgwa ihe niile mere m. Achọrọ m ịgwa ya, achọrọkwa m ka ịgwakwu ya, achọrọ m ka o si n'ọnụ gị wepụta biko. Mana daa ha na-eme ụna ka ọ bụrụ ọkụ ana ma o nyere gị. Ọ na-egburu ma ihe a ga-aka njọ, ọ kachasị ugbu a nne m nọ ya. Nne ọnwụtakwana, achọrọ m ka onye ọbụla nọ n'ụna gụọ nwanne gị nwoke ihe ọbụla. Achọrọ m ka ọ bụ na ọmụọ na-eweta esemokwu banyere nwanne gị nwoke na mma ya na ụmụnne ya biko. Mana daa ha na-eme ụna ka ọ bụrụ ọkụ ana ma o nyere gị. Echegbuna onwe gị, m ga-emewe ihe dị na ya. Eziokwu, m ga-emewe ihe dị na ya. Gwafichazie na nyere ka You're behind me, devil. I don't think I have your time. kwụsị ihe na-ekwu edeba anyị ya na-eme gị sọsọkpụrụ ụbọchị ịbụa sọkpụrụ ụbọchị ya ka anyị ya mbegoro gị ịma ogologo mgbe anya nwanne ya nwaanyị ya ebe a na-eme anya ya na-eme m karịa ka o si eme gị. bịa anya ụnụ nche na-eme m mana nke obi m ga-eme m karịsịa. agwa gị na nwuchi dị ebe amụsụ a na-enweghị akpa nwa ewere gị nwere tinye ime olulu kụchisie ya ike. Mama, ọ dị isi tinye nna ya kuchie. Imere nke ihe na-ekwu egwu na-atụ gị ihe. Iche na dada ga-agwa de ihe unu mere n'ehihie taa. Ama m onye dada bụ ọ gaghị agwa. iwu mesoma nwa ire ekete mesoma mechite ọnụ nwa ewu ọnụ ọhịa nwa nwere kọrọkọrọ n'isi. Ka m gwazi unu nke bụ eziokwu, dada sị m na ọ chọrọ dị mụ ma ọ bụ Emeka onye n'ime anyị ga-agwa de ihe unu mere ya, maka na ọ chọrọ ka ya bụ de na ụmụ ma gị ma nne m nwee ọgbaghara n'ụlọ. mesoma nwa ihe mere gị ị mara nke ihe kwuru kịta gụwa ka ọ gbasara ada ọ bụ kpọsịrị gị anya maka na Emmanuel bụ nwa m. Emmanuel na-ameti nwere onye n'ime anyị na-eti Mba, nwere eti gị gwara ya o ịgwa ya o ị na-akọ nkweri ka a mere. Nwa nnukwu ife m chọrọ ikwu nke mbụ ihe a nsogbu adọrọkwana mma ka anyị nọ n'udo ebe a mma na ọ bụrụ maka ihe a ka iji wee si n'ụlọ wee bịa ebe a ọ kakwara gị mma n'ụtụtụ echi iburu akpa gị laghachi n'ụlọ. Agwara chọba onye ọra chọsie ya ike bịa egwu Emeka mmụọ nne gị ka isi otu a na-agwa okwu ngụnwa ifu ka m si mechie ya nkịta tupu anyị emepe achọrọ m ka unu abụọ si ebe a zuzugbo ngwa biko nwere nchọrọ ịjụ ị na-agwa m
nwoke butere ya na nwa nke nwa mụrụ nwa ewe ụmụ ọmụrụ ha mana ha ehiro m ha gara aga yie nna ha gwa echi ya abịara n'ihu nwazi ahụ elu nna m mee family of God. A disastrous family is the family of devil. When there is no trust, the devil comes to destroy and to put confusion. Be careful what you do, be careful what you thinking. The person devil is a deceiver, he's a confusionist, he's a cause of unpeaceful. Satan is a confuser, he's a problem, wrong advisor to unpeaceful. The devil is a liar, he's a confusionist, he's a cause of unpeaceful. Satan is a deceiver, he's a problem, wrong advisor to unpeaceful. Be jealous of the husband you trust. Iwoku di na nwunye na-ebute esemokwu. Ekweghị na-ebute adịghị n'otu. Papa, control your temper. Mama, control your mouth. Ekwensu na-agagharị na-achọ ndị ọ ga-etisa. Devil is a deceiver, he's a confusionist, he's a cause of unpeaceful. Satan is a confuser, he's a problem, wrong advisor to unpeaceful. I said devil is a liar, he's a confusionist, he's a cause of unpeaceful. Mmesoma kedu ihe ọ onwe ihe na-echefu n'ụlọ? Onwe ihe m chezọrọ biko dee achọrọ m ka ị kpọrọ dada jebe n'ụlọ ọrụ ga-ahapụ na sọsọ ya n'ụlọ. Onwe ife mere? Ya ajụna maka ihe onwe ihe mere mbe kama kpọrọ ya ka ijebe n'ụlọ ọrụ gị. Ihe nke bụ na o nwere ihe mere ụkpọrọ ya jebe ụlọ. Biko anyị fụrụ dada n'anya nke ukwuu. Anyị achọkwa ihe ọbụla ga-eme ya ka o nwee obi mwute. Biko mana ka ihe dị ihe a ga-eme onwe obi mwute. Onwe ife mere mgbe m mere njem. Dara, anyị bata akwụkwọ biko mere anyị ihe a ka ị kpọrọ ya gaba n'ụlọ. Mana ụlọ a ga-echenwu ka ọ gbado. Da anyị ga-eji nwekwa na gbadawa n'ụlọ akwụkwọ anyị biko bịa ka ị kpọrọ ya na arụ ike ya dị anyị mkpa. Unu si na otu a ka unu ọ dịkwa mụnwa mma ngwa m. Mana dee biko ajụkwana ya ihe ọbụla kama gwa ya na anya gị merie nnukwu na ị chọrọ ịkpọrọ ya ka ije n'ụlọ ọrụ. Unu na-abụ ifuru unu ngwa m ka ọ dị. I can never give a chance to devil, cause my family. Yeah, ọpụtara nwanne gị nwoke kpọpụrụ ụmụ onye ochie wee debe n'ebe ọ na-agwọ. Mama, nke bụ eziokwu bụ na aghọtakwa m ihe mere n'ụtụtụ taa. Eche m na ọ bụ Emeka na Mmesoma wee bụ ka ego si gatazi ya azụ wee bịa buru ya pụọ. Mama, ọ dị m ka mụ ụmụazị a na-aga n'ụlọ akwụkwọ fagwa ife mere mbọsị a. Eziokwu ya ka o ji chigatazi ya azụ wee bịa kpọrọ anụ ọhịa a wee pụọ. Ihe m na-achọ ịghọta ọ pụtara na ọ ga na-akpọzi ya na-atọ ọrụ oge niile. Asị ọmanne ya anyị erere ebe ndị nwa ga-emechi isu eje ọrụ m ga-emesi ije n'ụlọ ọrụ mana ọ nwekwara ihe m chọrọ ịgwa gị. Ịhụ mmadụ nwaanyị ahụ Mmesoma nwoke nwaanyị iri ya bụ ire ekete iri ya bụ ire ncheke ọdụ ọtụtụ ncheke si agbakwa papa mana mmebi ire. Hapụrụ m ya ha nọta ebe a tata mma ajụ ha onye n'ime ha gwara ya enyi na ndụbe nsogbu biko hapụrụ m ya. Chukwu nwaanyị aka bikwa ire afọ nwere ọgwụ zọpụ ya onye nwere ọgwụ ka ire bikwa nwoke nwaanyị ire ka ya ya ire nke ahụ nwa nke a wee bụrụ ire chi onye ka oyiri nwoke oyiri ọgwụ akụgwụ akụ oyiri n'ụdị ire nkịta
Oh, you need money now. Oh, we will not cheat or be a mop. Ama we may make a ama the way mark or sir. You can't go no. Before what you do, you better come on, I think no one needs more. Why I talk a 1 minute a week? Why I near me mobile by near me? Why near Yan so? Sina manyere nwanwa na akọ nwa sina mu abu nwanya na enyere mu so sina mamotare nwanwa nke na ewekasi mi we o nke na mu pucha mu obi bo na iya megide nweke di ma tupu nwa hu di m n'anya wa choro ko chuo m mana chekwa o nwere ofu onye ozi Chineke ga-edu je na anyị hụ na ebe nsogbu ni na ma papa eziokwu onye nwa nọ n'obodo a ya anyị ga-aba ya mmezi nsogbu ọbụla nsogbu ga otu oge biko nụ ka anyị gawa ọnụ kịta biko nụ ife dịka nwanne echi nsogbu adịrị ọnụ nwanne echi nwa m mebute n'ụgbọala bịa buru gị anyị gawa gafe n'ụkọchukwu nwa mana mma bịakwa n'ụtụtụ biko nsogbu adịrị bịa ime na nnọọ daalụ oke ezigbo mmadụ ọsaba n'ihu gọọrọ edede ka anyị mere mmụọ na-amụrụ ọ bụ isi ma gbasara obi nwa amụ isi nkuku megodo ebe a nsogbu adịrị ọ ga-edebe gị I am for Jesus, not for temptation. Manukwu gị tinye nwunye nwanne gị ihe Amaka nke ahụ chefuo na ka agago kedu ka mmadụ abụọ si tie ofu onye ife ka gasị n'ume na-arụ mana ama m onwe na-arụ m ya ihe na-achọ dị kọwa agwago gị na gị chefuo ihe ị ga na-ekwu maka ya nke chibụrụ mmadụ agba m na ihe ha mere adị mma nke ihe m na-emekwa maka ya chefuo biko ka nzu ike na-awa m isi ihe nje ekwu bụ na nwunye nwanne gị bụ ezigbo mmadụ o kwesịrị ka emee ya ihe mere ya na-eme ya ka odibo ya Chineke ịdị ihe ọ dị echega agwọ oge ekuzi n'ihe a ị ka na-ekwu ya oke ka ị chọọ ka anyị tisi ego taa anyị si wee tie ka agwọ na obi adịrị anyị mma taa si biko emeka iwe wezụga ngozi biko eji m chukwu ayọ eji m chukwu bido eluigwe na ayọ gị kwanyere onwe gị nke bụ mmadụ sị gị na gị kwụsị na-enye ya nsogbu ka na-enye onye ahụ nsogbu ọ na-abụ unu ka o mere abụna ya na ihe mere na nke ha agago ka na-ekwu maka ya ọzọ dị ka ibe ya ya yego nwanne m nwoke ka ọ kpọrọ nwunye ejebe n'ụlọ ọrụ ya ama m na o megonu nke ahụ ịzenye mmadụ nsogbu biko ka anyị zuoro gị ike ọnụ mere nke a n'eziokwu anyị mere ya ọ dị ọnụ mere ọfụma eweli iwe o nwanne m ọ na-eweli iwe
asụ ya asụ si na ị na-asụ Igbo emebisiri mmadụ asụ Igbo Obinna. Bịa biko. Namukwu ịkpọ m. Akpọrọ m gị. Biko nọdụ ala. O nwere ife nchọ ka m na ya kpa. Nọdụ ala. Ife ya bụ. Asị m gị nọdụ ala. Ewe n'iwe. Were mmanya ka m. Yey. Ya. Dị iyo. Ewe n'iwe. Nene, ọ chọrọ ego biko achọrọ m ikirisi tupu itinye nke gị biko ọ dị m mma ọfụma. Onye ka ị bụ? Onye ka ị bụ ịgwa m ihe m ga-eme n'ụlọ nwa m? Onye ka ị bụ? Gwa m ihe mere mgbe m mere njem. Ife m chọrọ bụ eziokwu o. Achọrọ m ka esiara m asị maka esiara m asị. Ị na nna m ukwu ọkwa nke m maka m ga-agwa gị na-ekwu ana m anụ. Mkpụrụ ụbọchị 3 gara aga ka m nọ n'ụlọ ebe m nọ na-eche nche na-echekwaba ngwuru a niile m wee nepụ anya wee fụ oge nne gị mara nwunye gị aka ntị wee manie wee gbaje ebe a ka m jee chekwabakwa nwunye gị o. Nne gị wee tie m ihe si m na nna chi ebe azụ ebe m na-eche nche na o nwere ihe gbasara m ebe a wee sị ya mba na kama ọ ga-eti nne m kwa ihe na ọ ka mma na o tibe m ihe na m makwa ihe mere. Nne gị wee tikata m ihe wee ruo oge m ji bebe akwa ka ụmụntakịrị. Mama hey ndo nna m mba o asịkwana ndo asị na m ndo nna m ukwu maka na ama m na o ga-ewute gị ama m ụdị mmadụ ịbụ ya ọba dị uru na ikwubere ya n'ọnụ ama m na ọ ga-ewute gị mana cherekwa o ma m ụdị ihe nwunye m ga-eme mama ga-eji wee tie ya ụdị ihe o tiri ịma na ọ dị anya n'ebe m na-eche nche na ebe a nọ wee na onye bọọgụ nya ọ bụrụ na asị ka agbakọba ya ọkwa naanị igwe kọmputa ya agbakọtanwu ka o si wee dị anya nke a mere na m anụsịrị ife ha na-ekwu ọfụma. Naanị ife m furu bụ oge nwunye gị bịa sekpuru anụ na-ayọ mama gị si ya biko ọ bụrụ na o nwere ife ọjọọ ọbụla mme gị n'ụlọ a biko gbaghara na nchọ ka anyị biri n'udo achọghị esemokwu ya ebutezi na esemokwu n'etiti gị na ya. Ihe ọzọ m fụziri bụ nne gị wee maa ya aka ntị wee gbajebezi ebe a otu a ka o si wee mee. Mama, o mekwukwa n'ihe ọjọọ kịta. I kwuru okwu ọjọọ. Nwa nkịta dịka gị na-agwa m n'ụlọ nwa m mgbe m ga-ene n'ihe onyonyo na mgbe m ejighị wee nene ya. Tọpụ nwa m ọsịsọ m osu. Tọpụ nwa m ka o nwere onwe ya. Mama, mmadụ enwekwa udo n'ụlọ a. Nnukwu isi udo.
gawakwa jee chụọ udo maka na udo adịara gị n'ezinụlọ nwere ezinụlọ udo adịara gị n'ezinụlọ udo adịara gị n'ezinụlọ amoosu Mama, achọkwa m ya nkwụsụ ahụ. Achọkwa m ị na-agwa na nje amụsụ wee jide nwa gị nwoke. Biko kwa mama. Maka na eziokwu ka m na-ekwu. Ọrụ eziokwu ka m na-ekwu. Mama, kwụsịkwa ya. Biko kwụsị ihe na-ada agwa m. Biko achọkwa m ya ahụ. Bịa. Ụmụ gị na-esiri nkwa n'ime. Ka ihe a na-akpọ gị, a na-akpọ gị lọfeto ka a na-akpọ gị hetere, ma nke na-aza aza. Afụ na egwu ada atụ gị. Aka m ebe a ị na-etiri m mma m mkpu mpụzie gị ihe ga-eme rapịa nwa m rapịa ya tie m mkpu n'isi ka o si chọọ tie m mkpu ka isi chọọ tie m mkpu ka isi chọọ akwa m ka isi eti mkpu tie m mkpu anya m tie m mkpu ka isi ọkwa ọgụ ọzọ okenye bụ na nwaanyị amaghị bụ na nwatakịrị aga nke ọnụ mmiri tọgbọ iko dị ya kedu ihe mmadụ mere nwaanyị anụ na alụmdi na nwunye afọ atọ naanị afọ atọ nkịtị nwaanyị a ka ga-amụnụ nwa na ife ọ na-ategokwe n'aka agadi ekwe nke a na-abịa na-enyegharị mmadụ nsogbu ebe a kama ya naba n'ime obodo je yoba akpụ ebe a I'm going to keep it. ihe iji bi ebe a ka inyere mama aka ka unu kugbuoro m nwunye m ọkụ ya n'ụlọ nke m kwa nwatakịrị hụ oge n'anya ka ọ bara ya gị nwa mama nwa nwaanyị mụtara di ya nwa gị nwa mama nwa nwaanyị mụtara di ya nwa ọ mụtara ya nwa mana nwunye gị nwa nwa mụtara gị mba ọ dị ime ọ tụrụ atụ ọ mụrụ amụ o nwere akpa nwa ọdịgo adịbe bụ ụlọ ọbụla bụ nwere ihe ọ dị mma ihe ọ dị mma ya dị iji amụsụ Dịnwa, baa n'ime etụtụkọrọ ngwongwo gị si n'ụlọ m pụọ na-achịbe dị gị gị nwa ka m na-agwa ọ bụ ji nwa m o ekwukwana ka m jiri aka m kwasịsịa gị ngwongwo gị Obi biko ne. Biko ayo biko we na polo na biko. We na polo na bungaija biko no biko mako. Amuru ala ya biko. Amara chire ke be ha kama no we ro kunji jide. Ofu. Biko e we ro kupe. Na chire ke ye mo ala ye bi to biko no ti mo biko na o ala ya. Ijera bawa. O na bawa ni mere. Dia to kan wa to. Amosu. Ni mala ka ora ni sa to ma awon wo ki be kina. Wo ki be kina. Mu e ja amosu. Yeah. Is the family of God. A disastrous family is the family of devil. When there is no trust, the devil comes to destroy and to put confusion. Be careful what to do. Julie, remember? Ihe na-emekwa n'ụlọ ahụ. Legodo anya m Obinna na-ekpere amụsụ ekpere. Obinna na-ekpere akwụrụ na kalaba ekpere. Mama, ke Obinna nke ime? Obinna onye nche. Obinna onye nche. Ma biko rapụ ndị anyị fọsọ ha mee.
o wepere ka ha chọọ ikpe gbasara nkirika onye nche na-echere nwa m nche. Chidena, ịmana Obinna unu emegide anyị n'ụlọ. Nke ezi ka o si emegide anyị. Ihe aghọtakwa ya o. Chidena ya aghọtakwa ihe m na-ekwu o. Ma mụnwa bụ Eunice, ana m eje kịta ka m tụbie ya ntị. Ana m eje na ọnụ ụzọ ahụ ka m tụbie ya ntị. Mbọsụ ụzọ o ya emepe ọnụ wee kwuo ya ma mpụ ebe o mee ya. O si n'ebe a, o si n'ụlọ apụọ. Ya kwụba akwụ n'obodo. O jee n'obodo gbuo akwụ. Ọzọ dị ka ịbịa. Obinna, anyị ya bụ ọzọkwa afọ ya bụ ọzọkwa Obinna. Na afọ ya bụzi Obinna onye ozi. Ịnwụzie na-akwe Obinna onye ozi. Mana mụnwa na-eji dị aka ntị. Aga m eji dọbịa ntị ya maka na ọnwa ọnwa menye ọsọ n'ụlọ o si n'ụlọ apụọ. N'ekwanụ m anya ka m jedọ ya aka na ntị. Ndị ọmetọpụ ihe nne n'ike Lovent na nsogbu agwụgo. Happy family is the family of God, a disastrous family. Gịnị? Mba, ụkọchukwu, ekwetara m na nke a. I kwuru eziokwu? Kwere nke a, ọ wee hapụ ya. Mmụọ nsọ nke Chineke abụghị isi asị. O nwekwana ihe nyere Chineke omume. Nwanne m nwaanyị, dịka ị na-alụ ugbu a, ekwekwana ka mmadụ ọbụla mara ihe anyị gwara gị. Ma ọsọgodo ya bụrụ di gị. M ga-enye gị ekpere ị ga-eme abalị 7 ya na ebumọnụ. M ga-enyekwu gị akụkụ akwụkwọ nsọ ebe ị ga-eji ga-enyere ya aka. Akwụkwọ nsọ si n'ugwu a na ị ga-enwe nwere onwe. Ụmụ nke Jekọb ga-enweta ihe nketa ha. O kwere m nghọta na ihe nketa ga-erugo gị aka. Ya mere ka ị na-ala nwụba aṅụrị ṅụrịba ọṅụ n'ihi na onye nwe anyị agbadatago ka o nyere gị aka. Ọ gbakwara m chefu mgbe ị batara. Ịma ahụtụbeghị gị mbụ. Ihe ha bụ izizi m na-ahụ gị ajụ ọkwa n'ihu gị onye kpọtara gị. Ya ka m si ka m jụọ. Nke a, ọ bụ enyi nwaanyị bịa kpọta m nke o wee sị ka mụ na ya so wee bịawa. Mana ọ bịa nwetezi ozi nke dị ọsịsọ. So ọ bịa sị ka ọ gawazie. Mụnwa sị ka m bịa n'aka m. Chineke ga-agọzirịrị enyi gị nwaanyị a agbanyeghị na ọ nọ ha n'ebe aka ọ na-echere gị echiche ọma. Ọ ga-adịrịrị ya na mma. Ka ị na-ala wee ya na ihe ndị a bụrụgo ihe emesịrị emesi. Maka na Chineke ewepụtago onwe ịbịa nọrọ ụwa. Ka a gọzie gị n'aha Jizọs. Mana nne, e nwere otu ajụjụ m chọrọ ịjụ ugbu a. Abụ m ada gị nwaanyị, ama m. Ọ bụrụ na o nwekata ka m siri nụọ dị echi garuo na be di m, ọ bụrụ na otu a gị na mama si akpaso dada agwa ka ndị be di m si akpaso na agwa, kedu ka obi ga-adị gị? Gwagodu m nke bụ eziokwu. Biko nne m, o nwere otu arịrịọ m chọrọ ịrịọ gị. Ama m na ị ga-emezu ya. Biko, achọrọ m ka ị wezụga onwe gị n'ajọ agwa gị na mama nnukwu na-akpaso nwaanyị n'ụwa. Biko, onwekwana ihe m fụrụ nwaanyị a mere. Nwaanyị ifuru ebe a bụ ezigbo mmadụ, bịakwa nwee ezigbo obi ọcha. Ọ maka na ọ mụbe nwa. Onwekwana ihe Chineke anyị na-efe na-apụghị imewu. Ọ sị na nwaanyị a ga-amụ nwa echi, ọ ga-amụkwa nwa. Kama ihe ọ ga-abụ ọ bụrụ ihe ịtụnanya nyere anyị, mana ọ bụrụ ma nwa ọ ga-amụ nwa. Ilekwa anyị fụ na nwaanyị ifo ọkwana obere nwa ka ọ bụ. Alụmdi na nwunye ya na nwanne gị nwoke ọkwana sọsọ afọ 3 ka ọ ka nọrọ. Nwebekwe n'ihe mebiri emebi dị na ya. Biko, ka ịghọta nwaanyị a na ọ nọ na nnukwu arịrị ugbu a. Biko. Anụgo m ihe kwuru, mana o nwere ihe m chọrọ ka ịghọta. Mma nnukwu gị anyị na-ekwu okwu ebe a
ọ bụ ya nwa mụrụ onye nwa zụkwara m mana ị nọ ebe a kịta na-azọchitere nwunye nwanne m nwoke maka ndị Igbo na-asị ahụ n'anya ekwe onwe onye ọbụla kọrọ m nwa ji anya m fụ ụbọchị m bịara ebe a afọ m ife mee anyị nọrọ ebe a kịta na-ekwu ọ bụ ezigbo mmadụ ama m na oge a niile ụnụ na ya nọ anụbeghị ozi na ọ na-akpasu na agwa ọjọọ taa bụ nke bụ eziokwu mana okwu gbasara ya na mama ma ọ bụ ihe ekwesịrị ileba anya ọfụma ihe na-akọwa kịta bụ mama na-atụgide ya asị nsogbu adịrị anụgo m ihe kwuru m ga-atụgharịkwa n'uche na ihe kwuru ma lebara ya anya ihe m gị ji dị otu a nwanyị ọma ada nwanyị nwa ma bịa ome ka nne ya ma bịa Happy family is the family of God. A disastrous family is the family of devil. When there is no trust, the devil comes to destroy and to put confusion. Be careful what you do. Be careful. Onye nwanyị ga-arụ maka ịnara ekpere nke a site n'aha ọgbara nwa gị Jesu Kristi. Amen. Amara onye nwanyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na mmekọ nke mmụọ nsọ. Amen. Nne, ijezi efu onye ozi nke Chineke. Afọkwa m ya. Gịnị ka ọ gwara gị? O nweghịcha ihe dị mkpa okwu mana ihe mma o gwara dị mkpa na anyị dịsi ike n'ekpere ya kwa okwu dị. Ya sọsọ ife a ka ọ gwara gị? O nwere ife ọzọ ọ gwara m. O nyere m akwụkwọ nsọ ụzọ one na one anyị ga-akwụ. Sikwa m na m na-abịa ekpere bukwuo m abalị asaa. Mana o nwere ihe ọkwa m ị na-echekasị m. Ọ sị na ife na-eme m nkịta agbara aka. Ihe na-eme agbara aka. Ya kwụ. O nwere ihe ndị ọ gbasị n'afọ? O nwere ọkwa ihe ọ gbara afọ. Sọsọ ihe ọ gwadoro mbụ ntụsi ike na-ekpere na-ekpe ekpere mgbe ọbụla. Mana kedụkwanụ mgbe ngụnwa chere na anyị ga-ebido ya bụ ekpere? Ọ ga-adị m mma ka ebido ekpere a echi. Mana isi m nwa m ga-asị ka anyị bido n'abalị a. Obi m achọrọ ka mụ na gị nwee mmekọ n'abalị a. Hapụ ekpere a iche ime ya. Ị na-enye nsogbu. I can never give a chance to devil, 'cause my family and my marriage is from the Lord. Chukubikani, he is the key to a happy family. Gịnị ka amụsụ na-eme? Ihe onye nke a na-eme? Gịnị ka ị na-eme? Gịnị ka ị na-eme ebe a? Ndị amoosu eje ụka. Ndị amoosu ejekwa n'ụka. Ị gbara m nkịtị? Na arụ na-emekwa arụ ya kwụsịkwa ime n'ụwa nke mmadụ. Ị gbara m nkịtị? Ebe ọ bụ na ị gbara m nkịtị, ya bụ na o nwere ihe ị ga-eme ebe a n'inwe isi. Maka ama nke ị ga-arụcha onye ọbụla n'ụlọ ime nwetanụ m nọ
maka na amango ofuma ine ememe ka iwesi na igwe ezigbo mmadụ wana ịbụrụ ezigbo mmadụ agwụ aka nọ n'elu akwụkwọ ndụ amụ m onye bụ ka ị kwụsị ime ka wee sị na ịbụ ezigbo mmadụ ama osu ihe ịbụ ịnaba nekwa m osu o sikwara ụzọ ọzọ repụta o jiri si ụzọ ọzọ repụta ka anyị ghara ịma n'ọnya mana mama onwe ihe ọjọọ dị na nwata ịgụ akwụkwọ nsọ ya ọmụnwa ka ị na-ajụ anyị jụ ana m ajụ gị onwe ife ọjọọ mfụ na ihe nwe ịgụ akwụkwọ nsọ ya ya chọrọ ịkpọku Chukwu ka o nyere ya aka na ọnọdụ nọ n'ime ya nsogbu adịrọ na bụrụ ihe ọjọọ mama Juliana isi ọ dịkwa gị mma mba ijizikwa anya gị na-agba ekwu mama ọ ihe onye ọbụla na-achọ nwa kwesịrị ime ka ọ na-eme onwe ihe ọjọọ dị na ya Juliana ijizikwa anya gị nye nwa ewere ga amụsị ya jidekwa gị mama onwere ife na-eme m isi dị m mma onwe onye tara m amụsụ ihe m na-akọwara gị bụ na ife nwata na-eme kịta onwe ife ọjọọ mfụ na ya nye ewere na amụsụ jide ụmụ m niile chọọ ime ha ka ha gbuo isi ipe ka ịma mmenwu ya nke a ya emenata eme n'ụwa ọ bụrụ ka ndị ndụ nke a ama mme n'ụwa Juliana Auntie, Dalu, oh, Chineke gozie gị. Come on, say na support so. Juliana. Iburu ezigbo mmadụ, kwefere. Iburu ezigbo mmadụ. Mụ wa bụ nne gị Eunice. Ajọ mmadụ ka mbuzi. Mana agaghị m na-ekwe, ofụkwa m na-ekwe, agaghị m na-ekwe n'ụwa. Ka nkata niile ọ kpara, ka ọ gaziere ya. Agaghị m ekwe. Ọ bụrụ na nke m dị ndụ mụrụ anya ka nkata niile arụ ile ọ na-akpekọrọ ka ọ gaziere ya n'ụwa. Ewu soro nne ya hapụ nne ya si gudo anya ezigbo mmadụ. Happy family is the family of God. A disastrous family is the family of devil. When there is no trust, the devil comes to destroy and to put confusion. Be careful what you do. Be careful what you thinking. The question devil is a deceiver. He's a confusionist. He's a cause of unpeaceful. Satan is a confuser. He's a problem. Wrong advisor to unpeaceful. The devil is a liar. He's a confusionist. He's a cause of unpeaceful. Satan is a deceiver. He's a problem. Wrong advisor to unpeaceful. Do not be jealous of the wife you love. Do not be jealous of the husband you trust. Iwoku di na nwunye na-ebute esemokwu. Achọrọ m nwere ego na-achị obodo. Unu nwere ike ichi ya taa n'ọnwa abụọ na-abịa abịa. Enugo? Emmanuel. Mama. Ị na-achọpụ mụ na nwanne gị nwanyị ebe gị. Mama jụọ ya o. Jụkwa ya. Mama, mụ na gị ma na ihe a bụrụ ịchụpụ mmadụ be mmadụ. Ka ihe ọ bụ Emmanuel? Ana m ajụ gị ka ihe ọ bụ? Ka m nwee ezumike n'ụlọ. Mụnwa bụ nne gị ka ị na-achụpụ m maka nwaanyị a na-enwere akpa nwa amoosu a ị ga-achụpụ m. Mama, hapụ nwunye m n'okwu a. Wepụ nwunye m n'okwu a. Ị na-asị ya hapụ nwunye gị ka onye na-akpa nkata niile a ka onye ihe a bụ ife mkpebiri onwe m. Mụnwa ji aka m chepụta ya. Mechie ọnụ ọsịsọ. Mechie ọnụ dedere. Imelere ama nke. Eri mgbe iji nụọ nwa. Ị nwere okwu aka gị nụ. Ị nwere echiche obi ma afọ ichepụta. Na ọnwa bụ onye kpara nkata niile a. Nyanwa bụ onye tere ofe niile a. Emmanuel.
Emmanuel. Mmekata si ebe a pụa. Nwe ife ga-eme na tam ka okwu ma abụọ bata n'ọnụ ọzọ. Ọ bụ eziokwu mba Julie, ọ bụ eziokwu. Ọ ka anyị gbabara nkịta ọsọ. Mba o, anyị ga-agbakwara ọsọ. Anyị ga-ana ma chigatakwa azụ ebe ọzọ. Ife ikwu kịta bụ ife mmụọ na onwe m na-ekwukwa. Mechie ọnụ. Asị m ka ụnụ na Shọnụ. nwee ike chi ya n'ọnwa abụọ na-abịa abịa. Mechie ọnụ. Ọ bụ ife m kwuru. Mechite ọnụ gị. Ọgụ ya akwa mbọsị mma abịa. Ihe akwa m mbọsị mma abịa gị. Emmanuel, isi ọ dịkwa gị mma? Ọkwa m okwu gị ekwu. Ekwuru m na kemgbe isi n'ụwa na o jidere gị saa gị isi. Ihe yiri m bụ na ọcha. Maka na ihe m na onwe ha akọrọ. Emmanuel bụ onwe ha akọrọ. Mama, biko ụnụ nọdụ ọfụma. Ụnụ naba Ijeọma. Ijeọma nke gị. Ọ nọ n'elu. Ụnụ nwere ike itikwu ya onu unu si etie. Nya nke a nwere ike ịkụ ya kụgbuo ya akụgbuo. Mbata ka m nwee ike buru ozi. Na-egburi. Emmanuel dị na-egburi si. Anụ ọhịa. Happy family is the family of God. A disastrous family is the family of devil. When there is no trust, the devil comes to destroy and to put confusion. Be careful what you do. Be careful what you thinking. The question I got in a chondo get is devil is a deceiver. He's a confusionist. He's a cause of unpeaceful. Satan is a confuser. He's a problem. Wrong advisor to unpeaceful. The devil is a liar. He's a confusionist. He's a cause of unpeaceful. Mr. Satan is a deceiver. He's a problem. Wrong advisor to unpeaceful. Akwiche n'ime riko nya ka iji wee nọrọ ebe na kwọrị ndụ na-eri anụ ọkụ na-aṅụ mmiri ara ehi ndị ọcha na-eri ụwa na-eri akwọrị ụwa che na ime riko asị ịma mmeri mụ na-aga ịma ipeka bakara mụ nwa na aka nwee chigata azụ maka gị nchigata azụ ebe a ị ga-akwọ ma anụ ọkụkọ ma mmiri ara ehi ndị ọcha ya ṅụrụ ị ga-akwọsị ha ncha niile maka na agha na ịma mmeri m ipeka imeri mụ nwa bụ Eunice na agha amụsụ ipere mpe. Mama nwa onye gị na ya na-anụ agha n'ụlọ ahụ o nwere kwa ọ gịnwa bụ mmanya bụ mmanya ahụrụ gị na otu nwa gị nwoke siri oge n'anya. Biko mama ọ ga-agabe mụ wee mụta nwa nye gị biko. Ọnwụọ ka ị ga-amụtara m nwa iwe mụtara m nwa mgbe m nwụọ iwe bịa mụọ ya. Mama biko ihe a bụ alụmdi na nwunye naanị arọ atọ. Gịnị wee mee? Kedu ihe mere amoosu? O nwere mgbe m ji ekwa di m ọma ya chụpụ onye ọbụla n'ụlọ maka gịnịzi ka otu mesi mezi ụdịrị ife a. Onye ka ebe jụma ajụjụ iberibe nwaanyị amoosu onye ka ebe ị na-ajụma gị ahụ ka ebe onye arụ aka na-ajụghị ajụ ọmụwa ka ị na-ajụ ajụjụ ihe iji mara ya chụkwara Chineke kpọkwa akụkụ Julie n'ebe a n'ekpe amoosu ya isi m ma ọ bịa si Emmanuel chụpụ anyị n'ụlọ. Auntie Julie amarakwa m film na-abụ n'ekwu o nwere mgbe m ji ewa obi m ya chụpụ unu n'ụlọ o nwere mụnwa n'onwe m ebe a achọrọ m ka unu si n'ụlọ apụọ achọrọ m ya mana ihe eme bụ na mgbe ọbụla di m ọma ji bata mma agwa ya okwu gbasara ya biko. Nsogbu adịrọ nne ekwetere na ihe kwuru. Isi nne m Julie amụrụ m ka ị kpọrọ nne Julie ihe na-achọ ịgwa m ọbụla ikweta ihe niile a akwụna Chicago mere. Mama ekwetere m ihe okwu maka na ama m na ọ ga-emenwu ihe dị otu a. Ihe a bụrụ Juliana nke mma ihe a bụrụ Juliana nke mma na ihe a kedu ihe na-egere ntị kedu ihe ị na-akpa gịnị ka ị na-ekwu? Mama o nwere ihe dị oke mkpa m chọrọ ịgwa gị. Gịnị dị oke mkpa ị chọrọ ịgwa m? O nwere ihe dị oke mkpa ị chọrọ ịgwa m na ege
nsogbu adịrị ya nwanne gị nwoke nye gaghị egosi anyị na baa n'ihu na ebe eri bukọta ngwongwo gị ka anyị na eji ya nụ maka na ihe ikwu kịta ka m chọrọ ịgwa gị ka anyị rapụ ha ọsịsọ bịatinena isi odikwado mgbe na-emekwu eri bịatinena isi ọkwado maka ngachu I can never give a chance to devil, cause my family and my marriage is from the Lord. Chukubikani, he is the key to a happy family. Go behind me, devil, I don't think I have your time. Obi m, ebe a ka ị nọ. Anọ m na-achọgharị gị n'ime ụlọ. Anọ m ebe a na-eche gị. Udo adịkwa. Udo adịrọkwa. Kedu ife na-eme? Na ya ka m gwa gị nwoke. Ịma ihe ga-adịrị mụ na gị mma n'ụlọ a. Ịma ihe ga-adịrị mụ na gị mma n'ụlọ a. Jekwa natakwa nne gị na nwanne gị nwaanyị n'ụlọ a. Nya, ihe a nne m na-eme gị n'ụlọ a, nye ọ dị gị obi mma. Ihe na-achọ ịgwa m bụ na ife a niile ha na-eme gị n'ụlọ a, na obi dị gị mma ọkụ ya? Ee, obi dị m mma. Onwego ka m si gwa gị na obi adịrọ m mma. Nwaanyị ọma, ama m onye Igbo ọfụma. Ama m na obi adịrọ gị mma. Ama m na ị na-anwụ n'ime mmụọ gị. Biko, eji Chineke yọọ gị. Jee kpọnata nne gị na nwanne gị nwaanyị n'ụlọ a. Achọrọ m ka onye ọbụla fụta m dịka ajọ nwaanyị. Achọrọ ka onye ọbụla na-ene m dịka na ụmụ ma iji chụna nne gị na nwanne gị n'ụlọ a. Biko. Da, hapụ ha ka ha chebe ihe ọbụla masịrị ha biko. Ị na-anya ifu na udo adịgo n'ezinụlọ. Otu a ka m chọrọ ka ọ dị biko hapụ ha. Ị nụrụ ife okwu? Eli mgbe ha si n'ụlọ a na ịfụrụ na udo adịgo n'ụlọ a. Ebe niile jụọ oyi. Na ya ka m gwa gị. Ihe a bụ nwa mgbe nta. Nwa mgbe nta. Ihe ama nweta udo n'ụlọ a. Biko, achọrọ m ka ị gbakọ aka weta udo n'ụlọ a. Ekwenyere m, ọ bụ na ịbịa ọtụtụ oge n'ụlọ a, udo ga-adị. Da, echegbula onwe gị. Ha ka ya machieta, mana ọ bụ ugbu a. Biko, Nne, ka m jebe n'ụlọ ọrụ, anọtere m aka. Ị ga-ekwe m nkwa na ị ga-akpọta nne gị na nwanne gị taa. Da, hapụ ya ka ọ gaba n'ụlọ. Nwaanyị ọma, ka m jebezie n'ụlọ ọrụ na m anọtere n'aka. Da, ọ na-akwapụ n'ebughị ụgbọala ya. Nke a ga-emekwa ya ka ọ hapụ ije n'oge. Ihe nchọ ka ije kpọlata nne gị na nwanne gị nwaanyị ebe a. M chọrọ ime ka ịghọta na imetaghị ihe anyị. Ị chọrọ igosi di gị na obi adịrọ gị mma otu o si chụ na nne ya na nwanne ya nwaanyị, mana ọ bụrụ otu a ka ị kwesịrị isi wee mee. Ihe o ji wee kpọrọ nne ya na nwanne ya nwaanyị bụ ka ị wee nwee udo. Mana onye ụkọchukwu, nke a ga-eweta udo kama ọ ga-aghasasị ihe niile. Aghọtara m ka o si dịrị gị, mana m ga-ekpere gị ekpere. M chọrọ ime ka ị mara na Chineke nwere ezi atụmatụ banyere gị. Amen. Tupu m bido ikpere gị ekpere, akwa ịma akwa ụgbọala. Anyị kpesịa ekpere ugbu a, ị gara eburu ụgbọala a bugara ya dị gị n'ụlọ ọrụ. Mana onye ụkọchukwu aka m imekwu ya, mana di m o ji ugodu ụgbọala ya gawa ụlọ ọrụ. Nsogbu ọbụla dịrọ, ịlaruo ugbu a, ịhụ ha ala ka ọ bata, mee ngwa ngwa gaa yọọ ya mgbaghara. Nsogbu adịrọ. Akwa ị ga-eme nke ka anyị kpee ekpere. Ezi onye nwaanyị na Chineke anyị na-ebunye aha nsọ gị n'ihi na ọ dịghị onye dị ka gị.
ọ kwere nghọta na udo a nke malitere n'ezinụlọ a taa ga-adịgide ọtụtụ ka ị bụ na-agụ n'ihi na ihe ọ bụla ị malitere na abụghị na-arụrụ ya bụ ma rachasị ekele ezi onye nwaanyị. Mimi! Chinwa! Kedu? Adịbụ mma o, adịbụ mma, adịbụ mma. Ọ gịnị ka ị na-eme n'ebe a naanị? Emechi nwanne m nwoke ọ sị na m chere ya ebe a. Ndị bụ nụkwanụ? Onye bụ na dị mma, ịnọkwa m chukwu. Ke maka mma nnukwu gị, odogwu nwaanyị. Ọ dị mma mana ọ nachi ego n'azụ n'obodo. Ọ bụrụgo nọọ nsogbu ya niile nachi ya azụ ka anyị zuoro ya ike. Eziokwu. Ugbu a, nwunye nwanne gị ga-enwezi aṅụrị n'ụlọ di ya. Mana onwe ihe na-atụ m n'anya kamgbe ahụ. Ọ gịnị bụ ihe ọ? Kamgbe mma nnukwu m nachi ya azụ, nwunye nwanne m nwoke ahụ obi adịsị ama m nwezi otu o si emechasị. Ka o si emezi? Ọ na-enyegharị nwanne m nwoke nsogbu ka o jeje gaa na obodo jeje kpochiete ha azụ. Ị na-achọ ịgwa m na ihe niile ha na-eme ya dị ya mma? Amarakwa m ya gwụkwa m ike o. Ọ chọrọ nnọọ ka ọ ghara inwe na onye na-eche na ọ ya chụpụrụ o nwere ka ọ dị ka a ga-asị na nwaanyị chụpụrụ nne ya. Ọ bụ ezigbo nwaanyị. Ezigbo nwaanyị ka ọ bụ. Kamgbe mgbe izizi m fụrụ ya, achọrọ dị m ka agwa m agwa na ezigbo nwaanyị ka ọ bụ. Ọ dị mma. Kedu na oke isi kwụba m ebe a kamgbe niile na ọ na-eche gị ngwanụ m na ị ga-apụta n'oge ka m naba n'ụlọ. Achọkwa m ya emekwana m ya. Ife ọ na-ekwukwa n'eziokwu. Biko gbaghara ya, ọ bụrụ ma ọ chọrọ ịnụpụrụ gị isi. Biko. Ọ bụrụ udo ka ọ chọrọ n'ezinụlọ, biko gbaghara ya n'ụzọ ọ bụla isi wee mejọọ gị, biko. Biko gbaghara ma chefuo. Anyị ji aha nna Chineke na-abi n'eluigwe na-ayọ gị, biko gbaghara ya, biko. Unu na-eme m akaje. Onwe otu m si gwa unu na iwe na-ewe m. Nne, biko achọọ ka onye ọbụla mebiere anyị ekpere anyị na-eme. Agụụ na-agụ m nne. Baa n'ụlọ ekwu ka ị wetara m ife olili ka ndị ebe. Kresi okwu. Ee, anyị hụrụ gị n'anya. Ịma ihe mere mma aga n'ụlọ ego kịta emete ndị mụ na gị. Mụ ọgbọgị n'elu saa m na-abịa o. Ihe nke ọma nne. Ya nye m aka. I can never give a chance to devil, 'cause my family and my marriage is from the Lord. Chukubikani, he is the key to a happy family. Go behind me, devil, I don't think I have your time. Amoço!
na-eme na obi dị gị mma maka na ịhụrụ m mana ọ gị ka m ji si n'ụlọ ọnwa m pụọ mana echigatago m ka m nọdụ mmemme ya arụ. Mama ka otu si ekwuzi otu a amaghịkwa m ife na-ekwu o. Chineke bụkwa onye akaebe. Anụrụ m ka esi na Chineke bụ onye akaebe gị. Unu ndị ọjọọ emere akpọ Chineke ikpọ chikịta ndị mmụọ ozi abịa ebe a kpọwa gị pụọ onye arụ. Mama ka ebi ime ebe a. Ịma nwa m ị chọkwara ka mmadụ gwa gị ihe m bịara ime ememego m ya nụ ihe m bịara ime ka m na-eme. Gịnị ka ịmụ ibi ime ịbịa kparị nwunye m n'ụtụtụ a ọhịa ya ka ibi ime? Ịmala nwa m abịara m ịnapụta ndụ gị. Nwa a na-apụ n'ụlọ a taa ka ọ na-apụ n'ụlọ ahụ. Onye ga-achụpụ ya? Mụnwa nne gị ya ka m na-eme mụnwa bụ nne gị ga-eme ya. Mama ọ bụrụ na ị kpachara anya ị ga-esi n'ụlọ a na mana ị ya na-achite n'ụlọ a. Di m ọma ka otu si ekwuzi otu a ịmakwara ọmụma ka ị na-agwa okwu a. Ịmane ọmụnwa bụ nne gị ka ị gwara okwu a. Mụnwa bụ nne gị mụnwa. Gị nwa ebe ọ bụ na ị chọrọ udo n'ezinụlọ ka m nyerezie ya aka. Di m ọma ka otu si ekwuzi otu a ịmakwara ọmụma ka ị na-agwa okwu a biko nnu. Nne cheru ka m gwa mama okwu ebe ọ bụ na mama achọrọ udo n'ezinụlọ ka m nyerezie ya aka. Di m ọma biko nnu biko chetakwa na ọmụma gị ka ị na-agwa okwu a biko nnu. Ayọzinie amaosu ayọzinie ọkwa ịnapụgo nwa nwoke mana echigatago m azụ maka gị echighatara m azụ maka gị agwakwara m gị agwa chetakwa na m gwa gị agwa na agha ebidogokwa amaosu agha ebidogokwa ka anyị takọrọ amaosu ị na-ata n'ehihie anyị mata n'abalị akwụ na laba be nna gị rapụrụ m nwa nwoke laba be nna gị mana ana m eche gị n'ime batara n'ime o akwụna batara n'ime ijidere ego nwa m niile wela ya n'iyi nọrọ ebe a. Happy family is the family of God. A disastrous family is the family of devil. When there is no trust, the devil comes to destroy and to put confusion. Be careful what you do, be careful what you thinking. The person na garani na chondo getisa. Devil is a deceiver, he's a confusionist, he's a cause of unpeaceful. Mama, ega. Eke na-achụ tọndara nwanne gbagwo asị ikpeme nwe na-esaghị bụ Emeka Mmesoma ọ ka esi azụ ụlọ ebe ọ ka esi azụ ụlọ. Mama cherekwa ajụjụ ọjọọ ga-enwe onwekwa ihe m fụrụ n'ime ka ezi ihe na-akpọrọ ya ụdị ihe. Mechie ọrụ ọsịsọ ajụjụ ahụ gbuo nna m gbuo nne m ọmagbu aga m asị m ka ajụjụ ahụ gbuo nna m ekwuru m na onye ara akpọtara ebe a emebisichala ụlọ. Mama o nwere onye mebiri anyị nwere onye mebiri onye ọbụla sọsọ ya chọrọ ebe a bụ udo ka anyị chọrọ. Atụrụ nwere ebile gbaka m udo kwa gị asị m udo gbuo gị. Bịa Emeka ka ihe ụmụ ọbụla eme ebe a. Ị na-ajụ ajụ ha na-egwupụta egwu ịkụziri ha onye gwara ha mee ka ha na-eme ka ihe na-abụ n'ebe a ọnụ oge baa n'ụlọ ọsịsọ tupu mechaa ya mepee ọsịsọ. Oke nwaanyị ọnụ oge. Mama obi dịkwa m ụtọ na ichi akara azụ kemgbe ka m na-enye ndị m nsogbu ka ọ gbanata gị. Biko mama ahụkwara gị n'anya otu si nwe nwanne gị nwoke n'anya maka na ọ gịwa mụpụtara m ya n'ụwa nke nwaanyị ahụ osu nke nwa ka m buru nwa n'afọ ọnwụ itere anyị ngị akwụna ifo gị gịwa ka m buru Chineke kpụkwa gị ọkụ. Mama Chukwu kpụkwa gị ọkụ kwa gị ka m nwa ọnụ ọhịa dịka Chineke biko mezienụ m ebere menụ m ka m dịka ụmụ nwaanyị ibe m kudo wee dịkwa n'ụlọ
I can never give a chance to devil, 'cause my family and my marriage is from the Lord. Chukubikani, he is the key to a happy family. So go behind me, devil, don't take half your time. Ụtụtụ ọma nne m ọma. Kedu ka ị nọ? Ị larakwa ọfụma? Mama, alara m ọfụma. Mama, ebutere m gị nri ụtụtụ gị. Eji m aka m nnọọ butere gị. Mama. Ima. Ọ dịkwa m egwu. Ọ dị m na-egwu. Eji m aka m nnọọ haziere gị ọfụma nke anọ. Ahazi m onaghị o si adịghị mma. O kpuchikwara m anya o. Deme nwa m. Deme. O togo aka imegidere ihe anyị. Eri mgbe iji wee rụọ amoosu a. Imebere ụdị ya. Nwunye m si m butere gị n'ọ ji aka hazie ya ọfụma si m butere gị ka m jụọ ọnụ gị na ọ bụrụ na o nwetu o si mejọọ gị ka ị gbaghara ya. Chere. Emmanuel, ị na-agwa m na nwunye gị mere mmiri ọkụ wee bee gị ka i butere m? Mana nwunye m hụkwara gị n'anya, ọ hụ gị n'anya nke ukwuu. Mama, ka anyị biri n'udo, ka anyị biri ka otu ezinụlọ. Ịma na ekwuru okwu sị ịga n'iru bụ ndụ, ị na-achị azụ bụ ọnwụ. Mama, biko mama, biko mama. Mama, kayo. Mama, opta na nwunye nne m nsi. Mama, ndị a bụ kwụsị ya nọ. Kwụsị ya ị na-eme. Mama. Mama. Kedu ime nne m? Kedu ihe mere nne m? Anyị aka iji si mkpọ iwe gbuo ya. Iwe ike. Ana m asụ n'asụsụ ọzọ. Kedu ime nne m? Obi, amara m ife ihe ekwu, ọbụrụ m dịka ajọ mmadụ a. Emere na agwa gị. Mama. Agwa gị na nwa bụ ajọ mmadụ ịchụ. Mama, ozugbo. Ya na tutu nwụọ. Mama, o nwere ife ga-eme gị. Biko, o nwere ife ga-eme gị. Ọbịa na chọrọ m ịnwụ. Chukwu ajụ. Sebe apụọ. Obi. Sebe apụọ. Isi m si n'ụlọ na-awepụ. Asị gị sebe apụọ ọsịsọ. Mama, ozugbo. Mama. Tie apụọ, tie apụọ. Tie apụọ. Ebe a nfe kọm. Zuzukwu ebe a. Mama. No. Imama. Ebo mi bane. Ozugbo. Ọnọdụ. Ozugbo ka ihe ọ. Ozugbo. Oh, mama, ozugbozie. Ke ihe ọ mama? Simo. Mama, ke ihe ọ? Isimo. Mama, ke ihe ọ? Isimo. Ajọ bi salon. Mama, ọ na-akọ m nke ire. Ajọ bi salon. Ị chọrọ ịsapasị n'ọnụ. Ị na-eme ma aghọtazi m ihe na-eme. Jepọ ya. O nwere ihe dị na tii ahụ. Ama m omume. Jebe. Obi
Mama. Mama. Mama kusini hii. Oku. Harum di do. Biko. Mama, mu ba lagi. Abu sala ba lang madu. Bara be kecinigi. Kecinigi apa? Mama. Mama, so no duwa buye jidom na giwa buye kecha onwa. Ime ponu na apa mamus. Imabuye kuziroku. Ono kokwa na kumo. Imabuye kuziroku. Bango. Siskoli. Wo na bwa. Eka kusi. Biko, ebere ni de betu kwa saboge biko. Uti na yo makene ko ni akọ na ebu. Ba yo biko ba. Nyoto, agbara go mia. Ba kunye o. Agbara go. Mama agbara go. Ebere mbo ka Chineke nye gi nwa nwa gi. Mama, She didn't give me